ahụbago Okwute ozugbo n'okporo ụzọ ahụ dị kilomita 3.5 bụ nke si Igboukwu pụọ Amichi si pụta Ekwulummili bụ nke e nyere n'ọnwa Jenụwarị afọ anyị nọ n'ime ya ma bụrụ gọvanọ Chukwuma Soludo nyere ntụziaka maka ya. Onye nta aka ya na-ahụ maka okporo ụzọ Ngozi Obieri wetara anyị akụkọ a. Ndị nta akụkọ ABS rutere na ya bụ ụzọ. Ndị ọrụ ngo Nef Clinton bụ ndị ahụrụ ka ha na-arụgasị ọrụ n'ogogo dị iche iche. Ụfọdụ na-awụ stone base ebe ụfọdụ na-awụkwanụ ọwa mmiri na mpaghara abụọ nke ya bụ ụzọ. N'okwu ya ka onye managing director nke ya bụ ụlọ ọrụ ngo bụ Prince Neville Uchendu kọwara na ha bidoro ọrụ na ya bụ ụzọ na mbido ọnwa Febụwarị nke afọ a ma na-arụkwa ụtụtụ na abalị ịhụ na ha rụchapụrụ ya bụ ụzọ wee nyefee ya n'aka gọọmenti na ọnwa 3 na-abịa abịa. Dịka Prince Neville onye jibu ọkwa ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Orumba si kọwaa, ọ nwere nnọọ ntụkwasị obi ịhụ na ha rụrụ ọrụ bụ ọkpọkọpị bụ nke ọ ga-abụ ha rụcha ọnọtee aka dịka otu onye n'ime ndị so gọvanọ Soludo arụ ọrụ n'obodo. Otu onye obodo ahụ bụ Maazị Joaquin Obiekwe kọwara na ya bụ ụzọ bụ nke achọburu ibido ọrụ na ya n'oge enwere Eastern Nigeria mana onweghịzi ọrụ arụrụ na ya ma ọlị ruo oge gọvanọ Soludo bidoro ọrụ ma tozie gọvanọ Soludo maka ihe ọ na-eme na Anambra dịka ọ nọrọ n'ebe ahụ wee kwe nkwa na ndị mpaghara ahụ ga-enye ya nkwado n'ọchịchị ya nọ ugbu a ya na ọchịchị nke ọ ga-ewere na ndọrọndọrọ ọchịchị nke a ga-eme na Novemba 8 nke afọ a. Ihe anyị chọọ ka ọ na-arụrụ anyị a na-ekene Anambra steeti na-ekene gọvanọ anyị bụ Soludo. Anyị pịrị aka wepụta anyị ọsọ Dubai Taiwan ọ na-eme anyị n'anya. The solution is here in Igboukwu. Site na okporo ụzọ si Igboukwu gaa Amichi na Ekwulummili, abụ m Ngozi Obileri.